Aka na-achị ọrụ steeti abụ Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo atụgo aka ebubo megide onye nke ji ọkọlọtọ APC wee zọọ ọnọdụ ọkwa ga-eji ọnọdụ ọkọlọtọ APC wee zọọ ọnọdụ ọkwa onye gọvanọ maka ịkpata maka iji ndị agboro wee kparịa onye nke ji ọnọdụ ọkwa kọmishọna na-akụ maka gburugburu n'ime steeti a bụ Dr. Felix Ọdịmegwu, ma bụrụkwazị nke e kwuru na o mere na Ezinifite n'okpuru ọchịchị obodo Nnewi South. Ejike Abana ga-ewetara gị akụkọ etu ya bụ ihe si wee mee. Gọvanọ Soludo bụ onye gwara ndị nta akụkọ okwu ngwa ngwa ọ tụchara vootu nke ya n'Isuọfịa mere ka a mata na ozi dị otu a bụ nke rutere ya ntị mgbe ọ na-atụ vootu ya, oge ọ nọ na-akọwa na ihe a mere bụ ihe a tụrụ anya na ọ ga-eme. Aka na-achị steeti a nọkwaziri oge ahụ kwupụtazikwa mwute ya ma sị, kedu ka mmadụ ga-esi hapụ ebe ọ bịara ime ntuli aka ma jebe na nke onye ọzọ ịkpa aghara? Ọ nọzikwara n'oge ahụ kpọkuo ndị mmadụ ka ha jiri aka ha tụlee ihe a mere.